Osote Okwu ka Omebe iwu Anambra State, Right Honorable Okwuputa agbapego omemmiri ọgbara ọfụ ọ gbapụrụ ndị ọgbọnta nkwado ya ma nyekwa mmadụ karịrị 14 bụ ndị ọgbọnta nkwado ya nkwado ya bụ omemmiri bụ nke agbapụrụ n'ebe dịgasị iche iche dị mkpa na ọgbọnta nkwado ya iji wee belata ihe nhịahụ ụkọ mmiri na mpaghara ahụ ma kwadokwa ndị ọgbọnta nkwado ya si na N'ibo Ward 3 site n'inye ha akọrọngwa ha ga-eji wee bido ọrụ dịgasị iche iche. Onye ọrụ ya bụ Chibụzọ Obidike kọrọ akụkọ a ka o si gaa. Ọtụtụ akụrụngwa ọrụ ebunyesiri ndị mmadụ n'ụbọchị ahụ bụ ndị gụnyere igwe eji akwa akwa, nke eji akwọ ihe nakwazi nke eji eme isi ya nakwazi igwe na-ajụ ihe oyi. Onye omebe iwu nke Ọka South 2 bụ onye imeriime ndị mmadụ nabatara na mmemme ahụ mere ka amata na ihe a bụ iji wee nyere ndị mmadụ ihe na-afịara ahụ aka nakwazi gbadoro ọchịchị gọvanọ Chukwuma Soludo ukwu na steeti a. Ọ rụtụkwazịla aka na igwe ahụ na-enye mmiri bụ nke ga na-arụ ọrụ kwa mgbe ya nakwazi nke ewepụtagoro amụma a ga na-eji enete ya anya ka ọ na-arụ ọrụ ọfụma. Oge ọ nọrọ na-ekwenwo nkwa ịga n'iru na ihe ọma ọ na-eme iji wee metụ ndị okpuru ọchịchị ahụ. Onye deputy speaker n'ụlọ omebe iwu nke steeti a kọwara na ndị a kwadoro bụ ndị nwegoro aka ọrụ mana ha enweghị ihe ha ga-eji kwado onwe ha makwa bido ahịa ha na-azụ. Ọ dọzikwara ha aka na ntị na ọtụmadị na ebunyere ha akụrụngwa n'efu ka ha ghara ilesi ya ndị ọzọ kama ka ha were ya wee lụọ ihe eji maka ya wee gonye ha ya. N'oge ọ na-ekwu okwu na mmemme ahụ, onye President General Obodo N'ibo bụ ọkammụta Tony Nwokoye nọrọ n'oge ahụ kene mbọ onye omeiwu a gbara na obodo ahụ ma kwukwezie na mmiri bụ otu ihe mfiahụ ha na-enwe na obodo ahụ. O mekwere ka amata na ọlụ a bụ nke wepụtagoro onye omebe iwu a dịka ọ pụrụ iche n'ihi na ọ bụ onye na-ekwu okwu ma mezuo okwu o kwuru. O kenekweziri ya na ọtụtụ ihe ndị ọzọ ọ na-emere obodo ahụ ma kwekwe ya nkwa na a ga na-akwado ya ebe ọbụla ọ chọrọ. Onye isi oche otu pati APGA n'okpuru ọchịchị Ọka South bụ ọkaiwu Chukwuma Lawrence nakwazi onye isi oche otu pati ahụ na obodo N'ibo Ward 3 bụ injinia Raphael Umeadị nọrọ n'oge ahụ kwupụta ọtụtụ ihe inye aka onye omebe iwu a megoro ha na okpuru ọchịchị ha ma kwupụtazikwe na o mejupụtago nkwa niile o kwere mgbe ọ na-azọ ọchịchị. Ha nọzikwara n'oge ahụ kwee ya nkwa na ha ga-eji obi aṅụrị na-enekọta ihe a o mere ha makwazi na-akwado ya. N'okwu ya n'aha ndị litere elele, Oriakụ Eunice Maduka kelere onye omebe iwu a maka enyemaka ọ na-enyere ha kwa mgbe ma kwukwezie na ọ na-etinye obi ụtọ nyegara ndị ọ na-enweghị ka ọra ha na obodo ha ma kwukwezie ya nkwa na ha ga-eji akụrụngwa rụọ ọrụ ka esi wee kwuo.